ekene unu anyị ekene mmọnwụ agha anyị ite esiri na ewekwenu esi unu bụ mmụọ ndị na-agba ama mmụọ ndị ọgba ama site n'agha Ijili obodo aga site n'agha Oromili agha ego ayọrọ agha ọjị mkpụrụ ọjị ego dị iche iche akara aka ike bụlụ iyi anyị si n'ọnya ka anyị chịtụrụ n'agha Akụpe bụ ndị Oromili ya bụ Tochukwu nwa Elieze Chijioke Nwankwo bụ eze nwanyị Igbo oyibo ya bụ nru ọbịa ebe anyị n'obu na ya bụ mgbazi na ihe gbasara ịsa arụ anyị si na ọdụgoli ele anyị na-akpụchagodo ọra abụ n'ọnya bụ nsọ ọnya bụ ọgwụ odobi wee chie na nnu na mmanụ a na-akwanye ese okwu na anyị na-etinye ya bụ ose ọra maka ekenekwa ezumezu kene ọra mma ekene ndị ichie ezumezu ndị ichie ichie ukwu anyị si ka onye ọbụla kwa aka anyị ihe olile yọkwanụ onye ọbụla kwa aka onye na-akwa aka onye na-akwa aka anyị na-akụda ji ọ ka ọ dị mma ka anyị ahụgokwa m oporo nke ọgwa nke a na-akpọ oporo onye bụ ite esiri unu bụ ndị nwe agha bụ ndị ichie dobu ọnwa abụọ anyị si ya bụ Tochukwu nwa Elieze Chijioke Nwankwo lotelu unu asị n'iru abịa ka unu gbaziri elie dịka anyị si were alụ were agwa ndị mmadụ ọ bụchara aka m na-eme ka nọọ iwu nọọ aka m na-eme ka onye ọzọ ya emewe mana a na-enwe elu esi agbazili mmadụ nwegodo ebe onye ahụ ya akwụdo ya na mmụọ onye wee nwere mkparịta ụka wee gabazie onye ahụ emerie n'usoro nke ya na mmụọ onye ọ gabala onye ahụ ọ gabagoola onye ahụ o wee sị na nke ya ga-aga maka na dịka m kwuru mbụ o nwee ndụ nke anyị nyegoro aka mana ha bụrụ ndị arụ anyị ha bụcha ndị nọcha n'ezi ọ bụ anwa bụ nwanne dị na mba ha nọcha na mba na-eme ọ na-aga alụba nke bụ nke anyị bụ onye nke be anyị bụ ana Ụmụokpu aja na Ụmụokpu unu ga-agbụ ya ọbụ ọ gazieli akwata obi ka ndị ekweremi wee kwe maka na onye amụma anara adị ele n'obodo amụrụ ya mana anyị dị ele n'obodo amụrụ anyị ndị anyị adị ele n'obodo amụrụ anyị anyị mana ndụ anyị na-aba na-eme ọ bụrụ ndị ilo ndị na-achọ ka ha weli ibe anyị n'ike ọ bụrụ ndị ilo ndị na-achọ ka ewofu anyị ka ha wee bịa buchie na be anyị ọnya ka eji were aga ọrụ agha ilo ụlọ egbu n'anyị agha ngulu anya uwu ngulu egbu n'anyị
okwu na ụka ụmụnna ilo ụmụnna ilo obodo agha obodo aghara elu isi anyị maka gịnị nwata bụla agwụ bụla ilo nwata bụla agwụ bụla okwu na ụka ana ilo do na agwụ aghara ya ta isi anyị aghara elu isi anyị maka olili isi nna anyị aghara eli nke anyị azọta nwoke ndụ zọta nwaanyị ndụ nwaanyị ka anyị ji were agbalị ya abụ ọgbọ na ọ ga-eji ya wee bụrụ ọga bụrụ nnukwu du nnukwu si na ya nweta ọmụmụ si na ya nwee ụba si na ya lụta ire lụta ụlọ na-agba moto dị mma arụ alụ onye ana ọya ka unu ya ewefuoli okwu na ụka nseke unu ya nseke ezinụlọ aghara egbochili ya iru ọlụ ya nseke ngwulu aghara egbochili ya iru ọlụ ya agha ezinụlọ aghara egbochili ya iru ọlụ ya agha ụmụnna aghara egbochili ya iru ọlụ ya agha obodo aghara egbochili ya iru ọlụ ya agha ikwu na ibe agha si n'ezi aghara egbochili ya iru ọlụ ya na ọlụ ọbụla ọ ga-alụ nwoke unu ga-agbụ ya ọgụ anyị anaghị alụ ọlụ nke aghala aghala anyị na-alụ ọlụ arụ ilu ana ejiri nwayọọ na-alụ na-agwa mma okwu mma a na-aghọta mmadụ a na-alụkwuli ya na-aghọta a sị na ọwụ ka anyị na-ayọ ka unu mkputu onye mmụọ anya ana aka na dịka anyị na-ekwu na ụfọdụ ndụ na-asị na ba na-eme agwụ ma agwụ na-akpara onye ahụ ya eji kpotegodo agwụ nke na-eme elu tupu o wee chụfuo agwụ ma ọ bụ wee kwazi ivu agwụ onye ọzọ ọ hụrụ agwụ na-eme onye ahụ ọ chịkwatara onwe ya ọ sị na ọ na-alụ ụlọ mmadụ agwụ mana ọ na-ekelu mmadụ ivu agwụ onye bụ na akpamaghala nseke awesị ihe ọbụla bụ ihe nseke ka unu ya ewofu onye ọbụla bụ onye agwụ batalụ n'obu arụghị elu ya na o bughị elu ya na o wee malite omimi ibe dị na ndụ onye ahụ ọ chọpụta ihe ọ ga-eme na ndụ onye ahụ o mechie ya udo obi chia ọnya bụ ite o siri unu bụ ndị ichie ebe gwuo nwa bụ na ya bụ ihe gbasara aba a sị ka ọ gaziele na ọibe anyị kwuru a wee sị na anyị na-akpọ ezumezu na-akpọ ọra mmụọ si ka unu zukwe n'oke ka unu bịa libe ibe na eke abịa na olibe n'oye bịakwanụ ka unu libe na awụ ka unu libe na nkwụ na-akpọ ka unu bụ ndị ichie okwu ichie okwu na-enwekwana ichie nta nwere onye ahụ enye obere oke obu adị mma anyị kene ndị aja akpọkuo ngene anyị si kele na oke unu akpọkuo ndị nọ n'obu aba nọ n'obu kpọkuo orimiri anyị si unu bịaba anyị si na anyị ekenekwe unu kene unu bụ ọgbọ maka na ọ ekwucha okwu niile na-ekwu gbacha ama niile a na-akpọ ọ naba n'ọgbọ n'ọgbọ ka ide ji awa na ma ọgbọ chigbukwe niile rie vie ewesị na gị wuo unu wu ọgbọ a sị na-ekwe na oku unu na nnu na mmanụ a na-akwa na-eso okwu onye nye ya nya ibie ọ bụ orimiri arụbụnagụ agwụ ọdọ ọmụmụ chi onye adụ n'izu iwe anaghị eme ya agwụ a sị arụbụnagụ na-ekwe na oku unu onye nye ya nya ibie oke ka a na-eke ekwuchezi onye a wee nata na ezumezu maka na ezu ụka ara eme ude na ụtụtụ ngịga ewesị arọ na-ekwenye unu ketebe oke na anyị ekenekwe onye bụ aba abịa agha na-eli nri onye gị ọghara agha ọghara enu anyị si unu ya ogbufuru iwe ụchụ ụlụ mma aralụ ụlụ agwụ aralụ ọghara ya alụta ọlụ ego na ọlụ dibịa asị na ọ mara ebe ọ bara ma ọ lụta ego na ego dibịa akpara aghala na ya banalịa ulu nke anyị na-alụta anyị anaghị akpa aghala ọ nara akpa aghala anya ka anyị ji were ekwu na anyị na-ejikwute na onye agwụ na-eme agwụ ga-achịkọta agwụ ya wee mebelụ mmadụ ọnya bụ nchịkọta agwụ ọnya ka ọ na-eme iwe ọ chịkọtacha agwụ anya amụ ya n'ala o wee bụtaba iwe dị omimi ọ bụta akwụ usoro agha eme ọdụmma o wee nwee ike onye nwe ka o si dobịa na bịa onwe ndidi maka na onye agwụ na-ebu waala maka na agwụ waala o nwere ike onye ahụ bịa ọ na-akpa agwa dị iche iche ọ na-akpazi agwa dị iche iche o nwere ike iwe ewobie iwe owewe onye ahụ mgbe ya chọpụta na iwe o kwesịrị ịchọpụta na obodo ya bụ ibe nseke a sị na ọ ghara adụ na ndụ ya na ọ ewetu arụ ana wee zọta onye na-ebu ebu ọzọta onye na-ebu ebu fụta na ya ọzọta onye na-ebu ebu o wee nwee ike keta oke nke ya
maka na ọdụ ụlọ onye anwụ ma onye anwa wee bịa nye ekene o wee sị na ndụ niile ọ ya alụ ụlọ ọlụ na ba ya na-eloti ya ọ ya alụchalụ mmadụ ọlụ danacha nụrụ m danacha n'ụlọ jecha n'oke ọbịa jecha abịa tekiche risk lụchalụ mmadụ ọlụ onye anwụ ewele ekene jenyere ebe onye alụrụ wee sị na ọnụwu mmụọ ga-eme onye ọbụla ọ lụrụ ọlụ ọ na-agazi ọgazi onye anwụ elotie maka onye amụma na-eli nri ọkwa na ọra na-azụ onye amụma enwere ọgụ nwere mma ọra na-azụ onye amụma anyị sị nke aghara aghụ ara elu ya nke anyị aghọrọ anyị nke agha akwa aghụ ya n'ọka anyị na-agọkwa ọbụla ọ ya gazi ndụ niile bụrụ ibe ọma n'ọnya ka anyị na-ekwu na ya bụ oke anyị nyere unu ka unu wee kezie nye mma anyị si isi ka unu ga-eme unu aghara eme ya ọdụ ọ ya dọwarịa ndị ili agba anụkala agba ike gwụ ọnụ ụkwụ na iji ya bụ odo n'igwugwu ebe ọbụla ọ zọrọ ụkwụ ibe ọma mebe ọ ya na-arata oke anyị si oke ọbụla bụ oke agha akwa na-ewu ewu ya bụ ndụ si kawa mee ya ka were eme ibe ọchị mee mkpọrọmọnụ dusi na ọ bụrụ ibe ọ ya echụtakwu ego site n'ọlụ dibịa echụta ego nye baba eli alụba n'ọnụ na-ekwe ya ụkwụ na iji ebe ọ zọrọ ụkwụ ya gazieli ya anyị si na-ekwe na onye bụ ya bụ eke unu ya ekezie mma ọ eketa okie anyị na-eketa nke anyị nke a ghara aghụ ya ebe ọbụla anọ anyị si ka unu gbarie ọbọ unu gọzie na eke gọzie ya n'oye gọzie ya na abụ gọzikwe ya na ọkwụ oke ọbụla bụ okie ya lụbi aka na-ekwe na okie kee na oke aja na orumiri n'ụgbọ ọra anyị si na bụ akụlọ ka unu ga-enye maka na akụlọ bụ uche unu ghazie nye uche na uche bụ mmadụ ọnya bụ uche ọnya bụ amamihe ya ka eji were echekwu n'ego ọ bụrụ mkpata ego bụ isi ọ nchekwu n'ego mmie ka ọ baa uru anyị si na-ekwe na ọmụmụ ka unu ga-enye ya na ụba ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ka unu ji ya achụ ya mma anyị si na-enye ya ọdụ ọmụmụ anyị si ka unu mezuolu ya anyị si mejuolu na okie ọbụla okie adụ na ya lụrụ ya ka ndị bụla ewu ga natara ọnya ka ọ na-ekwu onye ka o ji were eme unu wu mmụọ si ka unu wu mmụọ zuo oke nchụwa ndụ na-achụ ya ndị ọbụla na-echeli ya mma iwe ọma ma elu onye ahụ echeli ya ọdịda bụrụ nke onye ahụ o cheli ọganiru onye ahụ bụrụ osimiri anaghị ata ata anọghị ka ọ na-enye unu ka unu kenye oke ya bụ oke ahụ ka a na-ekwu ka unu mezuolu ya na ọgbọ ahụ ka ide ji awa na otigbu onye rie ezue n'ọnya ka o ji were enye unu nri tata na-ekpu ya n'aba aja na chi ka unu wa na ka unu gbaa anya ọgbọ na dịka a na-enye unu ka unu na-enye ya ọ iwu unu chụta ka unu ga-eri unu chụtabalịa na nnekwu onye bụ unu na nnukwu chụta n'oke onye bụ unu n'oke arụ ọka emenie bọsụ nji ụkwụ ara afịa ama o metere evu ọ ka anyị kwuru abụ mmụọ nke ọ kwado obuchie na ọ ga-adụli ya ile ka anyị na-ekwukwa okwu ka unu gbazuo onye na ọbọ ka ọ bụrụ ibe ekwu ka a na-eme na unu mejukwuo m oke m na nna egwukwu egwu ka m wee dụ mma mgbọ ọra niile nọ n'obubi akwa die unu ya agọzi onye ọbụla echi onye ọbụla arụbụna agụ onye ọbụla bịa keta oke n'iwe ọma ka anyị na-ayọ nọọ ka ọdụ mma ka anyị na-eme nọ ibe e nyere unu o wetara unu n'ọnya bụ oke anyị ya ka anyị na-eri nke o wee dị mma ka ọ bọtụrụ ọbụla mama mmanya ka anyị ji nkwụ ọkụ anyị ji unu wee kwafuru ebe ọbụla dị ike na ndụ oriri ibe ga-aṅụ mmanya ṅụọnụ mmanya na-eke ṅụọnụ n'oyo ṅụọnụ na abụ ṅụọnụ na nkwụ ọma ka a na-ayọ ezumezu ṅụọnụ ndị ichie mee n'oku unu ṅụọnụ aja na mee n'oku unu ngene na-ekwe oku unu ka unu ṅụọ oke orimiri nọ n'obu na-enoke unu umeghere m iyi agha kwa na eyi na ya omete bụrụ ọbịa igbu ya egbu onwe ọ ka anyị kwuru ka unu ya emezie na-abachukwu na ọdịnala na-ekwe na ka anyị nwụzuo ndụ na ka ọ wee dụla anyị na mma na-abachukwu na ọdịnala anyị si ka anyị kwu ka ọ ga-adụli anyị abịa naanị igbo na-azụ na ọ ya eketa oke na ọya ka anyị ji eti ọwa
si na ọ gazigoli anyị si ajọ nwoke ma ajọ nwaanyị lecha aja ilu ọ ga-atọwa bụ ndọ na-abụ si na mmụọ kwado mana ọlụ dibịa aghara metala mkpụrụ dị mma na ọ ghara gozie n'ezinụlọ anyị si onye asị na ọ ghara abụ n'iru ya mee na azụ onye ahụ ọ bịa ya egbu onye metere egwu ọ ka anyị jikwu ọ ka o jide anyị si na ọ gazigoli